Kwezuonụ! Ee, ndị Imo nwe mmadụ, unu anwụchuru. Ee, aha m bụ Maazị Alex Chibụzọ Alinọ. Ee, obi dị m ụtọ na ndị Imo sị m bịa gwatụ ha okwu ihe gbasara ọjị na ala Igbo, but by extension n'ala Imo Steeti. Ihe gbasara ọjị n'ala Imo wụkwa otu esi eme ya ma n'ala Igbo, ma n'ala Mbanọ, ma na ebe niile, ebe ọbụla ndị Igbo nọ, otu ha na-esi eme ihe gbasara ọjị. Anyị ma na ọtụtụ n'ime anyị ma ihe gbasara ọjị, mana ọtụtụ n'ime anyị echefukwele ihe gbasara ọjị kemgbe anyị pụrụ bịa obodo oyibo. Ee, nke ọnụ mbụ, ee, ọjị, ama m enwere onye ma ihe full meaning of ọjị wụ n'ala Igbo. Ọjị, ndị Igbo na-espell ya ọ G E. O nwere onye ma ihe ọ pụtara n'ala Igbo? Ajụga m sị, o nwere onye ma ihe mkpụrụ osisi ahụ wụ? Ọ nwere onye ma ihe wụ eji akpọ ya ọ G E, ọjị? O nwere onye ma? Nke ahụ bụ okwu a na-ekwu ma ya bịa. Oke na-atụfughị mgbe, ọjị pụtara omenala jikọtara Igbo. Omenala jikọtara Igbo. O nwekwara ike wụrụ ọfọ jikọtara Igbo, nwekwa ike wụrụ ogu jikọtara Igbo. So ọ bụ otu anyị si nweta the name ọjị. Unu lee anya, unu ga-ahụ na ihe gbasara ọjị wụ omenala zuru Igbo ọnụ. N'agbanyeghị ebe ndị Igbo nọ, a na-eme ihe gbasara ọjị, a na-akwanyere ya ugwu. Anụ dịka unu ma, na Naịjirịa, ndị na-akọkarị ọjị wụ ndị Yoruba, ndị na-ata ọjị ka ọ wụrụ iwu ndị Hausa, mana ndị Igbo na-akwanyere ọjị ugwu dị iche iche n'ihi na o nwere ihe jikọtara ndị Igbo n'ebe ọjị nọ. N'ala Igbo, ịga n'ụlọ mmadụ ma o wepụtabere gị ọjị, ị ga na-ele anya sị onye ọ nabatakwara gị ma ọ bụ ọ nabatara gị. So ọjị na-awụ ihe ọnụ mbụ ndị Igbo na-eji anabata mmadụ. Eh? Ọjị mba na m chọrọ ehe, ma ndị ihe a ma gịnị, ee, ndị paparazzi, onye ọbụla, ee, hụga ọjị. Ee, oke ee, anyị gotere ọjị n'onwe ya, mana nkọwa nọ n'ọjị wụ ọjị n'ala Igbo. O nwere nke wụ ọjị Igbo, nwekwana nke wụ ọjị Hausa. Ee, ọjị Hausa ka a na-akpọ goro. Ọjị Hausa, ihe ọ na-agba wụ ibe 2, mana ọjị Igbo na-agba ibe 3, ibe 4, 5, 6, 7. Ya gbarazie ihe dịka 8 gawa, onye amara na ọ bụ ọjị ọmụmụ, ọjị ụba, ọjị ndị ọzọ. Ee, maka otu ọjị Igbo si lere, ọwụ ebe niile ka a na-ahụ ya. Ya mere mgbe ụfọdụ ndị Igbo na-ewekwere ihe dịka ọjị, nabata ya dịka ọjị. So ke ndị Hausa ya, oke a na-agba 2, a na-anabatakwa ya asụ ọjị, mana o nwere ihe ndị a na-eji eme n'ala Igbo, because ọjị Igbo nwere ihe ndị a na-eji ya eme. Iji gosi otu ndị Igbo si anabata mmadụ ma eweta ọjị, ọ bụrụ na ọjị adịghị, o nwekwara ihe ndị ọzọ ndị Igbo na-ewepụta dịka ọgwụ ọjị. Ndị Igbo na ọ bụrụgodu na ọjị adịghị, a na-ewepụtakwa ose ọjị, mana ọjị dịrị, Igbo na-ewepụta ọjị na ose ọjị. Ya wụ a na-ata ya, etinyekwa ya ose. Nke a wụkwa ọjị Igbo. Mana o teele m dewere ka, so unu ga-ahụ ya dị ka ọ kpọtụwala kpọtụ ka ọ gbara 4 maọbụ 5 mgbe a gbawara ya ele. Ọ bụrụkwa na Igbo ahụghị ọjị, ihe dị ka akpụ ilu, Igbo na-ejikwa ya anabata mmadụ azụ ọjị. Ee, ihe dị ka mmịmị bụ ihe m na-egosi unu, Igbo na-ejikwa ya anabata mmadụ azụ ọjị. Ee, nzu, a na-ejikwa nzu anabata ndị mmadụ ma ọ bụrụ na ọjị n'onwe ya dị, ọtụmadị ebe a mụrụ nwa ọhụrụ ma ọ bụ ebe ụmụ nwaanyị nọ. Ee, ihe ndị Igbo ji ọjị eme karịrị akarị. Ọ bụrụ na a na-eme emume, ma ọ wụ ịgba nkwụ nwaanyị, ma ọ wụ marriage, ma ọ wụ ikpe ala, ma ọ wụ ihe niile gbasara omenala Igbo, a na-ewepụta ọjị. And ewepụta ọjị n'ala Igbo, a na-eme ihe a na-akpọ ire ọjị. Ire ọjị awụghị na a na-azụ ọjị azụ, ọwụ usoro ọjị na-aga before ata ya. Mana ewepụta ọjị n'ala Igbo, onye ị gara n'ụlọ ya wepụta ọjị, egosi ndị bịara abịa ọjị ya, wụ ihe a na-akpọ ire ọjị. A na-ebido nga agbara wụrụ ere ọjị. Ee, otu amụwa nọ na-awụ onye mba anọ, mwepụta ọjị n'ihu ọha, aga m etu onye ọzọ, onye mba anọ, si ya lekwe ọjị ọ ga-enye ndị ọha, onye ọ wee nye ya ndị ọha from mba anọ.